egwe nwanne isi ebutia life isi ebutia nwanne film ka anyị na-agba ya na ọ na-agba ya gị film nele ebe aka Unyami oresi arụmụ Anambra nwanne rasi na egwu anyị ga-eji wee gba Disemba 2014 onye ka anyị nọ n'ime ya by Omemma na-emere onwe ya nwanne by Skimbe nwanne ọ na-edembo sikwa ọ ka na-edembo nya Omemma na-emere onwe ya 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 egwu a ka anyị ji bịa ụmụnne m Omemma na-emere onwe ya Omemma na-emere onwe ya egwu a ka anyị ji ebe nụ ụmụnne m mmanwụ na-eme onye na-eme mana Chukwu kere ụwa mago ị na-eme njọ Chukwu kere ụwa mago Omemma na-emere n'onwe ya ụmụnne m Chukwu kere ụwa mago ị na-eme mma Chukwu kere ụwa mago mgbe ị na-eme njọ Chukwu kere ụwa mago Chukwu na-afụ nwanne na-asị na ụkwụ na-aga wawa na ya na-aga wawa na-afụ ya mgbe ị na-eme mma Chukwu na-afụ ya na ị na-eme njọ ọ na-afụkwasị gị idu ị na-eme nụ biko kelechi biko jisi kele mma na-eme njọ ezi oyi isela akara njọ ụmụnne m egwu na-abịa egwu jiji Igbo jolu egwu jiji Igbo jenasa egwu jele Lokoja egwu jele Abuja abịa ike egwu jele Lagos steeti egwu agawa Anambra steeti jenata ejego obodo jenata ejego obodo jenata mmanwụ ejego obodo jenata ejego obodo ejego obodo jenata egwu amalise gị ise Omemma ya ka ị na-agwa biko jisi ike na mma ị na-eme njọ biko siri aka na njọ Unyami na-agwa ya egwu aka nje ebe nụmụ ụmụnne m mmanwụ na-ebe ndụ abịa ike Basilu n'egwu nwaba Chukwu gozie gị agbata ụdọba na mmanwụ ejego obodo jenasa Basilu abat Basilu n'egwu nwafe eze nwafe nne ya nne elu ya nwafe eze elu ya Basilu abat bilie bilie Unyami na-ebe nnu egwu mbụ bịabeghị mbọsị mpaga echele mmụọ nwabat ya ka egwu na-ebe abatụ n'ọba abatụ ụbọchị ogbu echi tata abatụ n'ogwu abatụ n'ọba biko kenechi gị onye Chukwu ole eze obolie abatụ Basilu si kenegi abatụ n'ọba n'ọbụ nga ebulu odogwu abatụ n'ọba ụfọdụ na-ebi haya ụfọdụ na-ebi renti na-achọ egwu abatụ bụ na mgbe ubie ọ bụ maka Basilu onye ọma Basilu abatụ ma abatụ iwe na nwoke na-ekwu nwoke na-ekwu osi olukanya ga-eli ma nne ya lie olukanya ga-eli ezie na ọka be ya lie odogwu lụrụ ụlọ jenweghị nne ya si ya bili n'ime ya kpaba ka inwe m nwere ụlọ biko bili na beki abatụ ụdọba abịa ike abatụ achịgo mmụọ wee gachi obodo nata abatụ jele obodo nata ejego obodo jenata Basilu n'ogwu
metụ aka gị welu meze echi ebe ahụ ka isi eje nwa abatụdo oge anya ma ọ bụ chụmụ ya egwu ịka na-esi ngọ ejego obodo chinata ejego obodo chinata Basili about esi na kelele gị your wife Ijeọma Basili about wife mama Chukwuebuka Basili son hello chimero about odoba odogwu maulebelo Basili Onyoma eze nne ya wa ibe turu gị n'afa ibe ahụ ya ka nne ọlụ ahụ ka ị na-alụrụ ji malụrụ ụlọ nwe debelụ nne ya oyo mama ulebo abịa ike maulebenu manwe ejego anyị ejego obodo chinata ejego obodo chinata ụmụnne m idu Basili Abatu esi na kelele gị Augustine Ọkafọ n'ọra m etiti Anambra Augustine Odogwu nwoke ahụ onye ọra m etiti nọ Chugozi Basili si kene egbo Omemma na-emele onwe Omemma na-emele onwe ya Omemma na-emele onwe ya egwu aka iji ebe nụ Omemma na-emele onwe ya ụmụnne idu ọgwụ eji ọfọ nwanne kewale ibe ọchịlọtụ Chugozie gị Basili si kene ọchịlọtụ maulebe bịa mmanwụ ejego ejego obodo ji nata egbe tija Okay. What now? What's your promo? Where you want go? One more Basili Sikeneki, I go to Jinata. One museum, one one left, Basili Sikeneki. My bad, my way to go. Basili Abatu Onyoma Yasimu Kelege Omemma na-emele onwe Omemma na-emele onwe egwu aka ije ebe nọ ụmụnne maulebe nọ abịa ọnwụkwe nwanne m a nwa m enwere ụmụ ike n'ala aja nọ ịbụ ọgwụgwọ njaba rukuna mwe enwere ụmụ nwanja ego ji ọlụ nwanne ọrụzi ego ji ọlụ ịgara ekwu taa ọnne na osiri bi na ọmasịkụ dịka nwatị mara mmanwụ n'ebe enu ọma ndị anyị ji ide edego obodo ji lọta Sunday ọgụgụ ba mmụọ bụ agụ Basili Abatu ya si nkene Omemma na-emele onwe ya ma egwu aka eji ebe nọ ụmụnne maulebe abịa ndomo maulebe Sunday ọgụgụ a mmụọ bụ ana Basili Abatu ọ sị na nkene ọgọjede Basili Odogwu isi na kele abịghị nwanne m abịghị ndọm ọ na-apụla agwụ nwa mmugwu nwanne m ọ na-apụla Odogwu nwa mmugwu
jee nata anyị ejego obodo jee nata ụmụ Igbo be anyị na Unyami ejego obodo jee nata anyị ejego obodo jee nata anyị ejego obodo jee nata anyị ejego obodo jee nata ife na-esiri m ike anyị adị emezu travel anyị adị emezu ụlọ mkpali ụmụ Igbo be anyị abịa mana kịta ụmụnne m n'ife adịwa mma ụmụ Igbo be anyị ife adịwa mma ya ka anyị ji jebezi obodo niile anyị ejewe obodo ji nata anyị ejewe obodo ji nata ọlọjimanụ gosi adịnụ onye omekesi odogwu igwe ekele nwanne m a nwanna chọwanne m ekesi na ịga adị gbagbo dị abụ na ịga adị ekesi onye ọma maụlebe abịa onye ọma ekele nwanne m a ezi ọhịmụ chukwu egoziwo gị gbagbo dị abụ igwe ekele nwanne m nwanna chọwanne m gbasili aba n'ọma ya si kene maụlebe anyị ejego obodo ji nata anyị ejego obodo ji nata Silvesta nwụdụ aka China importer onye ọma Basilia bag onye ọma ya si kele gị mụ jele obodo ji nata anyị ejego obodo ji nata Silvesta nwụdụ aka China importer na mgbe ikwu ime mekene ya Bayosani babanu bayomao pleni abata isi maule Bayosani be oji pleni abata isi na iyora anam basili abata osna kena eno idu ekele nwanne m ekesi odogwu okechu nwanne m nwiledu odogwu na mmụ enwere mmụ n'ala m ebe isi eji elu gbasili abalị n'ọma ya si nke n'ehi Omemma na-emere onwe ya Omemma na-emere onwe ya Omemma na-emere onwe ya ịgwa ka iji eme elu ụmụnne mmanwụle abịa ndị ọma abịa ekene okechu ilenu basili abata ọsị na kene Sunday odogwu Sunday nwasị n'igwe chugozi ege nwanne m nwamwe nwere m basili si kene Sunday zedi maụna ebenu Nnamdi odogwu Nnamdi mmatu ichie wan na mgbe nwere m Lagos ka ibi atụ ego gị Nnamdi mmatu ichie wan na mgbe nwere m anam Lagos steeti ka ibi atụ ego Igbo odogwu n'ikoto mekele yi masili abụ atọ si na nlote yo ụmụnne maụna ebenu abịa ike Omemma na-emele onwe ya Omemma na-emele onwe ya ma egwu aka iji ebenu ụmụnne maụna ebenu abịa ike onye ọmazụ bụ ike nụ onye ọmazụ bụ ike nwanne alụ nwanne m ọrịa metisi odogwu asụike nnalụ ọrịa metisi basili abata ọsị na kene Innocent odogwu Innocent ọka chugozie gị Innocent na ịga ade nwamwe nwere m basili si nke na-ehiho n'enu anyị basili odogwu isi na kene onye nwe ụzọ maka nwamwe nwere m ọnwụ n'ala mmadụ ife n'ike ya pụrụ ụzọ ụba onye ọma nwamwe nwere m onye nwe ụzọ mmanwụ ọnwụ na-egbu ọzọ nwanne m ya bụrụ ụbaka basili si nke na-ehiho rest in peace biko n'ọdụ ma ụbaka ka mkpụrụ obi izuru ike na ndokwe onye ọma ebe adịwo nwe ngweze
pala nwamịata na m odogwu ịbụ ọkụ ụgbọ ndị eje mọnụ abịa ike ụmụnne m ejego obodo uche nata anyị ejego obodo uche nata abịa idu egwe sobo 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 se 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 nwanne ọ dị alive nwanne ọ dị ya ọ dị ya ọ na ọ dịrị ya ọ dị ya na ụmụnne mmanụ abịa ike ndị eji abanụ ndị ejide ebube odogwu na Lagos ana ugwu ama na-eke ogbole ka ị na-aza ogbole dike ogbole onye ọma nwa ma na-eke odogwu mgbe ibe ezube odogwu na ala ike na ala ogbole dike anyị ejego obodo ochie nata Omemma na-emela onwe ya mma ogbole nwanne nwa ma na-eke ale ogbole dike nwanne nwa nweta akụnobi na bụ nwa South nwa ma na-eke nwe ibe ezuo abịa odogwu na South nwanne gị Omemma na-emela onwe ya Omemma na-etela onwe ya mma egwu aka ndị karịa abịa ike nwoke arụbili na-akụkụ abịa tata ma abịa oye oye ka anyị na-akụ ya ka nji eme mmanwụ na-efe Sunday onye ọma Sunday Obiora ọra m echichi odogwu adị nwanne m odogwu n'ala nọ Sunday Obiora ọra m echichi Scorpion odogwu na Lagos steeti mekene ya Sunday Obiora Scorpion ka ị na-ata ọra m echichi ike n'ala liobile George onye ọma George Mgbadike ọ na-ara amụọ bụ agwụ ike n'ala bịa ije eme olu ndị nna-eli ego onye elile gị ihe ya ka anyị ga-etu ome ego George Mgbadike ọ na-ara George Mgbadike ọ na-ara amụọbụ agụ odogwu na Lagos steeti Chukwuike nwanne m nwafọ ọzọ ọba odogwu bụ na mmịata Chukwuike nwanne m ịbụ nwafọ ọzọ ọba onye ọma ya nwafọ ọzọ ọba ịbụ achị nwanne m nwoke nwa na mmịata onye ọma Chukwuike egwu a ka nje ebe n'okwu abịa ike anyị ejego obodo ochie nata mgbe egwu nwe bịala mụ n'ụlọ ncha anyị chaweli olili ukwu nchichela ukwu ahụ ya ka ndị na anyị ekene ndị njibili Basil onye ọma nwoke ahụ odogwu bụ na mmịata atụ egwu odogwu na ala Basil Ọkafọ mmịata na mụ atụ egwu a na Lagos steeti mekene yi anugwu obole esela nkene iletusu okoya bọmbụ ka egwu na akpọ obole si kene ya ọ na-enu anyị Elias odogwu Elias ọbadegwu Elias nwanne m ọbadegwu ka ị na-aza Elias ọbadegwu na ụmụeze Anambra landlord na Lagos State this na kene Mrs. Ifeoma Ọbadegwu esiwanyị malobi die Elias odogwu Ọbadegwu onye ọma mmanwụ ejego obodo jee nata ejego obodo jee nata Elias Ọbadegwu mekene yi otekwa ezi oli akụkọ Maulebe Chude nwanne m ọnọrọ dokwu Maulebe Chude ọnọrọ nwamịata na m ọnọrọ nwanne m
the way beach na miata na Odogwu na Lagos State omu bo ya megu e kana doubt umunne mauna abia ofoma wachu chugozi ekichu ofoma na ega de ofoma areza ora metiti basili about na kete no do what said no ayeje go budu ofoma Odogwu ofoma wachu ofoma areza ora metiti le maule benyo abia ndoma egule Wobu doji Odogwu bụ na mgbe lomo chugozi masili sinkene Basili Odogwu nwaba oyama abatu doba abatu atigomu abatu chelemu gwe mmadu jebiye ayeli efe wobu olili na ọnwụnwụ abịa ogbefi n'ụka efi na-abụ nwanne m ya ka o ji shi mmụọ ya ka n'ebe Basili Odogwu nwaba onyeọma ịtụtawa m aka mụ bụ chụmụ ya Basili malewe ga emela arụbinagụ ayejego obodo je nata ayejego obodo je nata abeka aloji man wobu odoji amwe walu manam it's not kana yo idu gosi adenu ndinji amono ekule bolo ọba lemu wekwebele na mmeza na Odogwu bụ na ndị obi na mmeza na ebe iseje koja ka na-aza koja ọba lemu ekwebele na ndị obi na mmeza na koja man Odogwu ị na-ekwu na ma ekele koja Odogwu koja nwanne ma ọba lemu wekwebele Odogwu lebo na ma slota kela lo abia ayejego obodo je nata ayejego obodo je nata chikelonu chikelu ma Joseph ibu chikelu abia chikelu Joseph ọzọ oyibo na ụmụ eze anam mekele yi ọ dị aji bi n'obodo ụmụnne m mauna bo abịa mauna bo anyọma mmadụ kasị nwobi ọrụ onye ọma bi oko nwanne chugozi gị na mmanwụ ejego obodo jee nata abịa ike mmadụ kasị nwobi ọra abịa oko na ụmụ eze ana m mekene ya Onyoma mmadụ kasị Odogwu nwobi ọra ike nwere obi onye ọma abịa oko nwanne egwu aka ije ebe nnọọ elu anyị Omemma na-emele onwe ya ma egwu aka ije ebe nnọọ ụmụnne mmanwụ na-ebe abịa ele o ji menụ onye asị na-enweta isi ebubi ogbu na ọrụzi ebubi ogbu blu jebenu onye ịchọka echie ga-eze ị ga-amụ ya ma ife echie ga-eze na-egwu ị ka na-egwu ogwu saa mmanwụ na-ebe nke na-etewa mmụcha aka niile nwoke ọbala ọrụ gị na-ebu ọbala ahụ nwanne tọnda nwanne gị na-eje mọnụ mmanwụ ejego obodo ejego obodo nata ejego obodo keneti nwanne jakdo nwanne los nwoke ọbala ọrụ anyị eke n'igwe aka ọsọ Odogwu na anadị igwe aka ọsọ Odogwu na anadị alụsị nwele ngele ọbọ aka ọsọ ebe na-eburu nwa
maune oh abeke umunne maune beno abeke munne anagbo wanle ma won ka dogu na bo baba wa mo babu anese nodoma anese anagbo ka wa mo babu anese baba kela o abeke wanle ma ejego bodu jinata aboyo dogu aboyo le ebu chairman umo bana youth aboyo de wanle nigade ibwe dobosi wa mo bagu na jago we na nigade adini wa wole fiaya biko kene lọ́ọ̀lẹ́ ọ̀yọ́ máa lọ́ọ̀yà ọ̀nà àtìkù dókù àtìkù mọ́ọ̀lẹ́ bẹ́ẹ̀ lọ́ọ̀yà ọ̀yọ́ ayẹ̀dẹ́gò òbòdò jẹ́ nàta ọ̀mẹ́mọ́ náà mẹ́lẹ̀ òwe ọ̀mẹ́mọ́ náà mẹ́lẹ̀ òwe egwu aka ẹ̀jẹ̀ mẹ́nu ẹ̀dẹ́gò òbòdò jẹ́ nàta eji ike ngwọnụ ọyọmakwọ na chi mana m odogwo chugozie egwu aka nje melu ọyọma chugozie gị abịaghị anyịdego obodo ji lọta anyị ekene Francis nwanne m a ịbụ afra nwanne m nwoke nwanne m igwe moto na ịga adị Omemma na-emele onwe ya Omemma na-emele onwe ya ma Francis nwo juo onye ọma papa Chinera abịaghị anyị ejego obodo ji nata anyị ejego obodo ji nata igide nwanne m apịtị nwanne m a Francis Nwokochu ya si ikele ego igide apịtị nwanne kwesị onye ọma ma ụlọ nwa bụ odogwu ahụ na odume gị bụ igwe ewu aka na-ele ewu odumodu oke na-aza onye ọma nwa ojugozi ego ahụ na odumodu nwanne igwe obodo m ekele igwe obodo nwanne gị ya bụ akụ fesie nwaọbagwu ezi onye na ọmalụme abịaike welusu mmụọ nwa nweke demekene kele mmụọ demekene kele mmụọ welusu mmụọ go abịaike onye ọma mmaụlụ ebe mmụọ nwanne m nwa nweke anyị osi gị n'azụ eke ị ga-ekwuko ala ya ka iji achụ aka gị nwaọbụ agwụ abịaike nwoke arụ obele na-agwụ na-egwu anyị egwu a sobo se nwanne ọdịa egwu ya mgbebi egwu anyị ji eme mmọnwụ n'aka anyị na-abịa egwu anyị ga-eji gba Disemba 214 ka anyị nọ n'ime onye ọbụla ga-abịa ya udo n'ọnwụ Chukwuma nwanne m ahụ ka nje kene ọchele mma nwapa ya ọtụ ife nji eme etu unu eme isi m mmadụ ka eji aka abịa ike ọgwụgwụ ba nwanne m abụghị ọgbaghọ nwanne m egwu apụwa m ala abụghị nwanne m abụghị ka na-esilile ngọ mụnụ ebe elu abụghị ọgbaghọ ajamboli chukwute nwanne m amụọba agụ mụnụ ebe elu anyị ejego obodo ji nata anyị ejego obodo ji nata trayati mechewanle m igwe aka eji ebe enu abịaike ụmụnna anyị ejego obodo ji nata nwa itempa gịnị na-enwele m a gịnị na-enwe itempa anyị ejego obodo ji nata
biko kenelu munu onye ka nwanne m onye ka nwanne m nwanne m ne nwanyị nya mụrụ mma onye ka nwanne anyị ejego obodo ji nata anyị ejego obodo ụmụnne m mmanwụ na-ebe ndụ abịa ọsaido onye buchi nwanne m onye buchi adịkwe biko keneli ma kwa ọgbọ ma ahụ akọ abịa ike nwanne azụ ka ahụ akụ mọnụ ebe ndụ abịa ike ụmụnne m anyị ejego obodo ji nata dansa nne m gaghị nwanne m a anyị dansa dị a nwa muziam ndị anyị jere m ọnụ abịa ike mmadụ ka eji ebi ọnụma chinedu nwanne ọchịlọ nwanne ọnụ mba chi ịbụ chinedu ụgbọ igwe ebi mmadụ ka eji ebi abịa ike anyị ejego obodo ji nata anyị ejego obodo ji nata dansi onye ọma ka anyị ekele nne ya bụ nne ndị yut ya bụ haji ha nne the youth leader nne ndị yut mekele yi ụmụnne mmanwụle abịa ike polosi ya bụ obodo nwamoziam chugozie polosi kenelu m palata nwanna m palata na ego adị o mmanwụle ebe nụ papa nwanne m ọra mụrụ nwanne m a nwanne azụ ka nwa biko kelelu m ya bụ amaka nwanne m kalagbo oju ọkụ ebe ọsẹ oju ọkụ eme ọgụ na taba kalagbo nwanne m amaka nwanne m a biko kelelu m akwa ndị ya bụ afọ ọsịsa nwanne o nwamụzi amụzi o abịa ike anyị ejego obodo ịnata ejego obodo ịnata ejego obodo ịnata Bosco n'ogwu onye ọma mụ Bosco ndị eji bilo ka nje ekele iko nweze nwa ibelelio nwanne m mmanwụ na-ebe ibelelio nwachi ụka weze nwaanyị mekele yi abịa kwa ka ị na-azụ mmanwụ na-ebe nnuo ndị eji ebe nnu mmadụ ka eji ebi ike ma owe si ibu esilesi owesi onye ọma n'ịga dịnụ ibu onwe esi nwa mụzi amụli biko kelee chụdị sevu meshin nwanne ndị anyị ji eme ọnụ ndị anyị ji dị egwu anyị ejego obodo ji nata ejego obodo ji nata abịa ike ụmụnne m elọjimanụ anyị ji igwe nwere ekele ledi ụnọma peta n'ọra m etiti ọ bụ na mma uche ka o si eje o sila ọra ka o si dịrị ka o si adịnụ ka o si adị o ka o si adị ma ọ na-ebe egwu a ka anyị ji ekene ledi atịa ya ọlọma ọ bụ na mma uche ebe isi eje nụ chụọ ozie gị osila ọra ka ị na-ata osila ọra nwanyị ma ekele yi ka nyaba mmụ eze nne m ka nje ekele alụ ihe ịgbara nwanne m nwekwezi na ego adị egwe alụghị nwanne m biko kele oli akụ ya bụ ka iru ka metụ ụwa mma osila ọra ka ọ bụ akụ osila ọra n'ụda kiru nwunye alọghị metụ ụwa mma ụmụnne mmanwụ na-ebe abịa ike anyị ejego obodo ji nata anyị ejego obodo ji nata Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.